Igbo amaka, Igbo amaka mma. Chineke gọziere m ụmụ Igbo ebe ọbụla ha nọ. Ana m asị na unu ga-adị ka echi maka ihi na echi adịghị agwụ agwụ. Chineke ya egozi unu na ụtụtụ chi Igbo ịnọ. Chukwu ga-egozi unu ụbọchị na eke, ọ ga-egozi unu na afọ, gozi unu na nkwọ, gozi unu na orie. Ọfọ unu ji, unu ga-eji ya wee merie ndị iro unu, maka ihi na ndị Igbo sị na mkpakara ga-ama ọzọ mana ọzọ ga-ana. Nkịta ọbụla na-achụ ngwere na-ekwu isi n'ụhọ. Onye eji ihe nwata wee nye ya enu, aka ube ya iwe ma ya ewetuo ya. Ana m ekene Igbo niile tata. O nwere ihe m sị ka m ndụmọdụ nso ka m nye ụmụ Igbo. Ụmụ Igbo niile ebe ọbụla ị nọ n'ụwa niile, ọ bụ na ị kpata akụ mee ka o ruo ụlọ, maka ihi na akụ ruru ụlọ na-ekwe onye kpatara ya nụ. O nweghịkwe ahịhịa ma o nweghị ọfịa oke enwe anọghọ, ndị iro nọ ebe niile, mana ha nwa na-eme ka ị bụrụ dike, ha nwa na-eme ka ị bụrụ odogwu, maka ihi mgbe a na-achụ gị, a na-achụ gị, o mee gị isi ike. Ndụmọdụ m nwere taa bụ ịgwa ụmụnne m ndị Igbo niile, ọ bụrụ na ị kpata ego, gbaa mbọ mee ka ego ahụ dịgide gị n'aka. Jisie ike maka ihi ndị niile na-eso gị taa. O nwere ndị na-abụ ebe ọbụla a kpọrọ akpọ aha odogwu, ma ndị mabụghọ bụ na ha ụmụnne mma mma gị, even na ndị a kpọrọ distance cousin mee ndị ọzọ. Ihe eji esokwere gị maka ihi na ego dị gị n'aka. Ọ bụ na ego ahụ pụọ gị n'aka, ịfụ nke tọrọ fada. Ị ga-ejisi ike ihe ọbụla ị ga-eme within your strength ijite ego ahụ ọfụma. A na-azụ ego azụ. Ọ bụ na ị kpatawa ego, ị nee ndị kpatara ego before, mara otu ha esi wee zụọ ego ha. Ndị Igbo kwuru sị na ụzụ ọbụla na-amaghị akpụ ogene ya nee egbe anya n'ọdụdụ. Ego malite bataba gị aka, ị mara otu ị ga-esi wee zụọ ego ahụ. Ndị niile kpatara ego taa, o nwere mgbe ego nọ n'akaụntụ ha bụ 1000 naira ma 1000 dollar. O nwere mgbe ego nọ n'akaụntụ ha bụ 1 million naira, wee si ebe ahụ banye 2 million, banye 3. O nweghị onye butere 500 million n'ike gwam akpọ ya millionaire. O nwere ebe o si bido. Mana bịa ndị mara ihe, bịa onye ọbụla kpatagoro ego nso, bịa ya nso ka ọ gwa gị otu o si wee mee, gwa gị otu ị ga-esi wee zụọ ego gị. Ego iwe abụghịkwa onye chọọ. Ọ bụ na ego batara gị aka, ịfụ ma ndị anaghị ekene ebe gị before, ma ndị enweghị ihe eji ndị anaghị ada ebu nọmba gị na phone ha before, ha ncha na-achọ gị. Ịfụ na ọ nyanwa ga-eme gị ka iji isi ego ahụ ike wee mara otu ị ga-esi wee mee ka ego ahụ na-abawanye. Ego bata gị aka, ọ bụ na ejikwaghị ya ọfụma, ọ pụọ banye onye ọzọ aka. Ị ga-ejisi ike wee gbaa mbọ wee fụ na ego gị agbalịghara gị n'aka. Ana m ekene unu. Wee na-asị unu, ebe ọbụla ị nọ, ihe ọbụla ị na-eme, jisie ike, ọ ga-adịrị gị na mma. O afụrụ m ụmụ Igbo n'anya, afụrụ m unu n'anya. Ike agwụkwana gị, maka ọ bụrụ na ike gwụ gị, ị ma na ị gaghị agaru ebe ị na-aga. Ị ga-ejisi ike na-agba mbọ. Emechakwa, ife ndị niile na ifo ị na-agafega, ife ndị niile, ihe isi ike niile na anyị na-agabiga kịta, ọ ga-emecha wee ọ wụọrọ gị nnukwute akụkọ. Onye ọbụla kpatara ego nwere akụkọ. You have a story to tell. Ekene m unu.